And the boy, we don't know, coach in Yazelo. Every say watch I asking good morning, good afternoon, and good night. Everybody know if I go Delta. On an afro. And everybody know now community. You got to go our community when I jab our webe. Boy, even we boundary between Anambra and the Delta. The boy now community kind of. Me ataba. He got for now bada. Now bada. Ubu man is anything. You got to go. Mmiri udu mmiri kwaruo na akete fun ma ebe anyị nọcha mmiri na cover mmiri na-erucha ntu ourself cover ebe a ba n'ime obodo mebisibi ife maka na mmiri bụ original landlord oge afọ ọbịa onwerozi na-azụ anị onye ọbụla ma landlord ma fake landlord onye ọbụla ọsọ ma tenant onye ọbụla ọsọ original landlord akọva si ebe ọbụla ụmụnne m unu na-anya na unu ga-afụ na mmiri ata na ọgbadabana ife na ebe anyị nọcha na arụchara ebe ọ rụchara almost 3 decades anya mana olu oge afọ na mmiri tonitebe ebe nwe ebe March ọ na-eto June ọ na-eto July ọ na-eto August oto nke ka o yiri wacha ma achara agbago koko ogologo achara anọ gbago like this bata n'ime taa ụmụnne ya ka ska bịa kọwa nụ tata onye na-anụ onye ebo bignati ihe nwa bulebu the ozuru of ozuru na-akpọ the original nwa bulebu ị na-anụ ya daalụnụ ka ọ dị na ụmụnne m